Bụrụ na ị chọghị ịnụ, emechie ntị. Ya mere, biko sonyere anyị. Ee, ndị ihe anyị na-eme na-amasị, ụfọdụ na-akpọ n'ekwentị kamgbe na-asị, kedu ka o ji bụrụ na ọ dị ka anyị meghere anya na nke a? Ọ bụghị na uche anyị adịghị ya, uche anyị dị ya, kama na ihe mere bụ na ịma enwere ụmụ ihe ndị dị agha anyị na-arụrụ ndị African Magic Igbo, nwere ụmụ ihe anyị na-arụ ndị African Magic Igbo. Ya bụ, ọ bụrụ na anyị gawa ịrụrụ ndị African Magic Igbo, ya bụ ihe ọ na-akpụpụ anyị na ebe anyị nọ. Ee, Ọcha TK, Ọcha TK, daalụ. Ndị a niile na-enye anyị ozi, ndị a niile na-alike, ndị a niile na-egosipụta na anyị ha anyị na-eme na-adị ha mma, biko ọ daalụnụ, daalụnụ, daalụnụ o, daalụ o. Ọcha TK, ee, ma ọkwa nna afụ ya ọfụma.